Onye ọma m lee, onye ọma m mara mma, onye ọma ma na lee. Olee otu i mere o? Chai! Izu ọhụrụ a wekwala anyị n'ụkwụ o. Hei, taa bụkwanụ Mọnde o. Chai! Olee otu ị dị? Ehihie ọma. Ị bọzikwa bọzi? Kedu ka ị mere o? Eji m n'aka na otu ị nọ ka ọ dị ugbu a apụghị ụka o. Ejikwa m n'aka na otu ị nọ ugbu a na enweghị onye ọbụla gị na-anọ n'ihu akpụrụkpụ o. Ị nọkwa ka nwaanyị si anọ, na ị nọkwa ka nwoke si ana. Ma na-ekele gị ndị bi n'abalị gburugburu anyị ha dịgasị iche iche ma mmanụ o. Ndị Aba ke ije, kedu ka o si afịọ, kedu ka o si akpọtụ? Ịma Disemba na ha eshila o. Ọ na ha eshila nnọọ nke ọma nke ọma. Heo, mana asị gị ehihie ọma, ehihie ọma papa, ehihie ọma mama, ehihie ọma ụmụ okoro na agbọghọ, ụmụaka lee. Na-asịkwa unu bịanụ maka na oge eruola anyị n'ụjọ anọrị n'oge Igbo Ezue n'Enyimba 94.3 FM n'ala Aba. Ọfịọgbago Eliza, gwakwa ndị ya dị unu. Bridget lee, gwakwa ndị ya dị unu ka unu bịa ka anyị na unu nọrị maka na nke taa ee ime ụlọ m juru eju. Na nke taa bụ abalị 9 n'ọnwa 12 afọ 2024, ama na ọ Disemba. Happy ụgụrụ adị ndị m ga-asị happy ụgụrụ. Onye sị m happy ụgụrụ, m asị ya I wish you mgbanwe ọnụ otu oge nọ ugbu a. Oge happy mba, oge sị m happy ụgụrụ. Oge. Happy ụgụrụ mkpe ọnụ m. I wish you mgbawa ọnụ. Ọnụ m enwechi ike agbawa na leni metere m wet lips awụ ihe ndị uri ọnụ nọ. Ihe enweghị white lips ọ mana. Clinton, happy sị m happy ụgụrụ. Nwaanyị Paris, happy ụgụrụ. I wish you mgbawa ọnụ. Ma ụmụ ụmụaka ị ga-asị wish mgbawa ọnụ ugbu a ya agbawa. Lee ya. Mana Lee ya, lee. Mana nke oge Enweghị oge ike ya. ghara mmanụ akara, o nwere Ekela m nwaanyị na-eghe nkwụcha. akara na Bịa. steeti Bịa ha. oge. Ọ pụtara Ekela m rụrụ ya Ihe ara. ihe ihe itere awụ mmanụ, ihe awụ mmanụ ahụekere. Chere, isi m tere gịnị? Mmanụ akara, ehe. Mmanụ akara. Nwaanyị a na-eghe akara na steeti Na ọ kwe na-asị m okporo na ama. Na ọ na Akwa ọ mma ma nke Nkechi. esi. Ọkwa mma Nkechi. Ama ama aha ya o. Ọ mma Nkechi. Ya nwere Mana oke dị ka- nne Oge nne ọ m mma hụrụ mmanụ Nkechi. akara bịawa ọrụ ka ọ Mgbe ị gara ga rụrụ ya ebe. Rụrụ ya. Ama ama m na ha ewu nroko n'uru ha. Hụọ ya hụọ. Kedu ihe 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 ma achọkwana gị nọchi anọchi. Ihe gị. Ee, anaghị emekwa emetụla ya ka m bụ Gbawa igwe okwu. Igwe okwu na ọ bụ ya wụ Precise, biko. Ewela iwe. Eleka ihe gị. What do you mean? Ehe, adị m adị anụwa adị ihe. Okwu ọdịka okwu. Adị anụwa m ama m ihe mere. Araba kwuo okwu anyị nụwa gị. Unu nụwa m. Heo. Eziokwu ka ewuru nro ịhụla nsị ebe ịtaga ọkụ mee na sisa Oge. Oge. Nke ị na-ewelite Ataga m n'aka ọkụ. elu. Ọ bụ ka nna ahụ mbọ aka m. Efegharị mfọ gị mfọ gị. Ọ bụ iji ya vụnye unu n'anya. Asị a na-asị ọha na eze Ọ bụ iji ya bịa lere. vụnye unu n'anya. Ụka nọkwa by kumkum. Ịkakwa mma tie oyo. Maka ka ị ga yiri ike. Maka ịma na izu ụka gara aga anọ m gara nga njọ. Mere m ji Chineke buru oche mere nọrọ ebe ebere a o ji taa. nọrọ ebe na. Maka Aka mmadụ igwukwa onye ọbụla Ka m anya. ghara ile, agaghị m eso ọka Jezibel. Akwa. Heo, chi m. Aga m ikwu ma adịghị Ọnwụ dị mme mba, ịkarị ya aka. aga m esi Ịkarịala ya aka. Kristi kwe nọ nga Oh. asị m aga m ikwu. Ekwubeghị ekwube, So asị yoyo agaghị. jide ọnụ gị, ị gaghị ikwu si mvọ yiri gị Ndị mmadụ Jezibel. anụla n'ihe i kwuru ekwu ugbu a. Eh? Eh, ndị mmadụ anụla ihe i kwuru. Asị m aga m Ị ikwu. gaghị sị mana i kwuole n'ihe ekwuo. Ee, e, agaghị m ọwụ na agaghị m na agaghị Ee, m. agaghị m. Agaghị m na agaghị m. Ee. Maazị Clinton, gịwa na-ekwu ihe a. Mere Oge ngịrị mana m, gịnị ka ihe mere mana gị? Maazị Clinton, are you seeing what I'm saw? Ee, ka ihe na-asọ ịkwa. Ihe m saw ịwa. Ụdị ise oge oge zekwere Tabasco. Tabasco bụkwara onye. Tabasco. Oge oge zekwere Ochendo. Ele ihe m na-ezikwere ha. Oh. Zekwere Ochendo. Maka olee ihe Ochendo na-eme? Ochendo. Ochendo. Clinton. Eh. Ị ma na ihe bụ Ochendo? Ama m ihe ọ bụ. Clinton ma ihe bụ Ochendo. Ọ bụrụ ma ọ bụrụ ma ya maga ọ ji agakwa ebe ha ga-ekechi ngwugwu a na-ewefuru ya ebe. Ee, Ọ makwa ihe bụ Ochendo. amatala m, amatala m. Oge zere Ochendo. Olee ihe m na-ezikwara ha? Ee, okwochinụ. Ha. Oge zekwere. Antonio, Krismas ka ewo. Eh? Awụ m inwe ya. Ahụrụ m n'anya. Awụ dị mma inwe ya. Kwụchere anyị anyị nọrọ nọrọ ihe. Gani Ha. don't suffocate us. Onye ewe Gị nwa ịmasị nwe ịma Ekeresimesi. ịma egwu a na-adị ịma Mary dị m ugbu a. Ee. Ịgba m nọbụ na-agụ tupu onye ekwensị eme nwe ya akụ awara awọ. Ehe. Aka m na-akụkwa ya. Ele ihe gụwa. Ndị iro m ga-atụtụ komkom. Oge mba. Aga m akpa ọkụ. Mba oge. Aga m abụ Oge ọkụ. harawa egwu hụ. Kwa nwụla gị si egwu hụ. Ọ dị ọ na-amasị m. Maka Aga m mgbe awụziwo ayọm breka ya bụ ihe ọ na-adị mara Chineke na breki ya. Gbajie. Ọ Ọ bụ ka ezi m nọ ugbu a. na-agbajisi ugbu a. Agbajikwala ọkwa ọkụkọ m biko. Ihe kwere ọkụkọ, ọwụ ka m hụrụ ịnwụrụ n'abalị. Ọwụ ka m hụrụ ịnwụrụ n'abalị Biko n'azụ ụlọ. ehihie ọma nọ. Ehihie ọma nọ. Amara m Ehihie na ọma. na